Akwụkwọ nke anọ nke Mosis dere, akwụkwọ ọnụọgụgụ isi nke anọ. Jehova wee gwa Mosis na Erọn okwu sị, Gụta ọnụọgụgụ ụmụ Kohat site n'etiti ụmụ Livaị, dị ka agbụrụ niile ha si dị, dị ka ụlọ nke ndị bụ nna ha si dị, site n'onye gbara ọgụ afọ na iri wee gaba n'ihu, wee ruo onye gbara ọgụ afọ abụọ na iri, onye ọ bụla nke na-agbakwuru usuu ndị agha ije ozi n'ụlọikwuu nzute. Nke a bụ ofufe ụmụ Kohat n'ụlọikwuu nzute, bụ ebe nsọ kachasị ebe nsọ niile. Na mbuli ije nke ọmụma ụlọikwuu Erọn ga-abakwa n'ime ya, ya na ụmụ ya ndị ikom. Ha ga-akwụda akwa mgbochi nke akwa mkpuchi ahụ, were ya kpuchie igbe ihe ama ahụ, tinyekwa ihe mkpuchi akpụkpọ sil n'elu ya, gbakwasịkwa akwa anụnụ anụnụ n'elu, tinyekwa mkpanaka ya abụọ n'ime. N'elu tebụl nke ihu m ka ha ga-agbakwasị akwa anụnụ, tinyekwa n'elu ya efere ya niile, na ngaji ya niile, na ọkwa ya niile, na iko niile nke mwụsị aja ihe ọṅụṅụ. Achịcha a na-etinye mgbe dum ga-adịkwa n'elu ya. Ha ga-agbakwasịkwa n'elu ha akwa uhie, werekwa ihe mkpuchi akpụkpọ sil kpuchie ya. Ha ga-etinyekwa mkpanaka ya abụọ n'ime. Ha ga-ewerekwa akwa anụnụ kpuchie ihe ịdọba oriọna nke ihe ahụ na-enye ìhè, na oriọna ya niile, na mkpa ya niile, na ihe ịkpakebu ọkụ ya niile, na ihe mmanụ ya niile, nke ha were jeere ya ozi. Ha ga-etinyekwa ya n'ihe ya niile n'ime ihe mkpuchi akpụkpọ sil, tụkwasị ya n'ihe e ji buo ya. Ọ bụkwa n'elu ebe ịchụ aja ọlaedo ahụ ka ha ga-agbakwasị akwa anụnụ, werekwa ihe mkpuchi akpụkpọ sil kpuchie ya, tinyekwa mkpanaka ya abụọ n'ime. Ha ga-ewerekwa ihe niile nke ije ozi ahụ, nke ha ji eje ozi n'ebe nsọ ahụ, tinye ya n'ime akwa anụnụ, werekwa ihe mkpuchi akpụkpọ sil kpuchie ha, tụkwasị ha n'ihe e ji buo ha. Ha ga-ekpopụkwa ntụ n'ebe ịchụ aja, gbakwasị n'elu ya akwa ododo. Ha ga-etinyekwa n'elu ya ihe niile ya, nke ha ji jee ozi n'akụkụ ya, bụ ihe ịgụ ọkụ ya niile, na ndụdụ ya niile, na oseke ya niile, na ọkwa mwụsa ya, ihe niile nke ebe ịchụ aja ahụ. Ha ga-agbakwasịkwa n'elu ya ihe mkpuchi akpụkpọ sil, tinyekwa mkpanaka ya abụọ n'ime. Ma mgbe Erọn na ụmụ ya ndị ikom kpuchisịrị ebe nsọ ahụ, na ihe niile nke ebe nsọ ahụ, n'ime mbuli ije nke ọmụma ụlọikwuu, emesịa, ụmụ Kohat ga-abịa ibu ya, ma ha agaghị emetụ ebe nsọ ahụ aka, ha wee ghara ịnwụ. Ihe ndị a bụ ibu ụmụ Kohat n'ụlọ ikwu nzute. Ihe nlekọta Elieza nwa Erọn onye nchụaja bụ mmanụ nke ihe na-enye ìhè na ihe nsure ọkụ na-esi isi ụtọ e ji ụda ụtọ dị iche iche mee, na onyinye ịnata ihu ọma a na-enye mgbe dum, na mmanụ nke otite mmanụ ahụ, ihe nlekọta nke ebe obibi ahụ niile, na nke ihe niile dị n'ime ya, bụ n'ime ebe nsọ ahụ na n'ime ihe ya niile. Jehova wee gwa Mosis na Erọn okwu sị, Unu ebipụla ebo nke agbụrụ niile nke ndị Kohat n'etiti ndị Livaị, ma meenụ ha nke a, ka ha wee dị ndụ ghara ịnwụ. Mgbe ha na-abịaru ebe nsọ ahụ kachasị ebe nsọ niile nsọ, Erọn na ụmụ ya ndị ikom ga-abata, doo ha, nwoke ọbụla n'ofufe ya na n'ibu ya. Ma ha agaghị abata ihu ebe nsọ ahụ ọbụna n'obere oge ka ha ghara ịnwụ. Jehova wee gwa Mosis okwu sị, Gụtakwa ọnụọgụgụ ụmụ Geshọn, ha onwe ha, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, dịka agbụrụ niile ha si dị, site n'onye gbara ọgụ afọ na iri wee gaba n'ihu ruo onye gbara ọgụ afọ abụọ na iri, ka ị ga-agụta ha. Onye ọ bụla nke na-abịa ibu agha ife ofufe n'ụlọ ikwu nzute. Nke a bụ ofufe nke agbụrụ niile nke ndị Geshọn, ife ofufe na ibu ibu. Ha ga-ebukwa akwa nkwụba niile nke ebe obibi na ụlọ ikwu nzute, ihe mkpuchi ya na ihe mkpuchi akpụkpọ sil nke dịkwasịrị ya n'elu, na akwa mkpuchi dị n'ọnụ ụzọ ụlọ ikwu nzute, na akwa ngechi niile nke ogige ahụ, na akwa mkpuchi dị n'ọnụ ụzọ nke ọnụ ụzọ ama nke ogige ahụ, nke dị n'akụkụ ebe obibi ahụ na n'akụkụ ebe ịchụaja gburugburu, na ụdọ niile ha, na ihe niile nke ofufe ha, na ihe ọbụla a ga-emere ha, ha ga-efekwa ofufe n'ime ya. N'okwu ọnụ Erọn na ụmụ ya ndị ikom ka ofufe niile nke ụmụ ndị Geshọn ga-adị, n'ibu ha niile na n'ofufe ha niile. Unu ga-emekwa ka ha na-elekọta ibu ha niile n'ihe ndebe ha. Nke a bụ ofufe nke agbụrụ niile nke ụmụ ndị Geshọn n'ụlọ ikwu nzute. Ihe ndebe ha ga-adị n'aka Itama nwa Erọn bụ onye nchụaja. Ụmụ Merari, dịka agbụrụ niile ha si dị, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, ka ị ga-agụkọtakwa ha, site n'onye gbara ọgụ afọ na iri wee gaba n'ihu, wee ruo onye gbara ọgụ afọ abụọ na iri ka ị ga-agụkọta ha, onye ọbụla nke na-abakwuru usuu ndị agha, ife ofufe nke ụlọ ikwu nzute. Nke a bụkwa ihe ndebe nke ibu ha, dịka ofufe ha niile si dị n'ụlọ ikwu nzute, ibo niile nke ebe obibi, na mkpọrọ ya niile, na ide ya niile, na ụkwụ ya niile, na ide niile nke ogige ahụ gburugburu, na ụkwụ niile ha, na ntu niile ha, na ụdọ niile ha, tinyere ihe ha niile, tinyerekwa ofufe ha niile. N'aha n'aha ka unu ga-agụkọta ihe nke ihe ndebe nke ibu ha. Nke a bụ ofufe nke agbụrụ niile nke ụmụ Merari, dịka ofufe ha niile si dị n'ụlọ ikwu nzute, n'aka Itama nwa Erọn bụ onye nchụaja. Mosis na Erọn na ndị isi nzukọ Izrel wee zukọta ụmụ ndị Kohat dịka agbụrụ niile ha si dị, na dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, site n'onye gbara ọgụ afọ na iri gaba n'ihu wee ruo onye gbara ọgụ afọ abụọ na iri, onye ọbụla nke na-abakwuru usuu ndị agha, ihe ofufe n'ụlọ ikwu nzute. Ndị ha gụkọtara agụkọta, dịka agbụrụ niile ha si dị, dị nnu isii na ọgụ iri na asaa na iri. Ndị a bụ ndị a gụkọtara agụkọta nke agbụrụ niile nke ndị Kohat, onye ọbụla nke na-efe ofufe n'ụlọ ikwu nzute, ndị Mosis na Erọn gụkọtara n'okwu ọnụ Jehova n'aka Mosis. Ndị a gụkọtara agụkọta nke ụmụ Geshọn, dịka agbụrụ niile ha si dị, na dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, site n'onye gbara ọgụ afọ na iri wee gaba n'ihu, wee ruo onye gbara ọgụ afọ abụọ na iri, onye ọbụla nke na-abakwuru usuu ndị agha, ife ofufe n'ụlọ ikwu nzute. Ọbụla ndị ha gụkọtara agụkọta, dịka agbụrụ niile ha si dị, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, dị nnu isii na ọgụ iri na otu na iri. Ndị a bụ ndị a gụkọtara agụkọta nke agbụrụ niile nke ụmụ Geshọn, onye ọbụla nke na-efe ofufe n'ụlọ ikwu nzute, ndị Mosis na Erọn gụkọtara n'okwu ọnụ Jehova. Ndị a gụkọtara agụkọta nke agbụrụ niile nke ụmụ Merari, dịka agbụrụ niile ha si dị, dịka ụlọ nke ndị bụ nna ha si dị, site n'onye gbara ọgụ afọ na iri wee gaba n'ihu, wee ruo onye gbara ọgụ afọ abụọ na iri, onye ọbụla nke na-abakwuru usuu ndị agha ife ofufe n'ụlọikwuu nzute. Ọbụla ndị ha gụkọtara agụkọta dịka agbụrụ niile ha si dị dị 800. Ndị a bụ ndị a gụkọtara agụkọta nke agbụrụ niile ụmụ Merari, ndị Mosis na Erọn gụkọtara n'okwu ọnụ Jehova n'aka Mosis. Ndị niile a gụkọtara agụkọta nke ndị Livaị, ndị Mosis na Erọn na ndị isi Izrel gụkọtara, dị ka agbụrụ niile ha si dị na dị ka ụlọ nke ndị bụ nna ha si dị, site n'onye gbara ọgụ afọ na iri wee gaba n'ihu, wee ruo onye gbara ọgụ afọ abụọ na iri, onye ọbụla nke na-aba ife ofufe n'ofufe nke ibu n'ụlọ ikwu nzute. Ọbụla ndị ha gụkọtara agụkọta dị 119. N'okwu ọnụ Jehova ka a gụkọtara ha n'aka Mosis, nwoke ọbụla dịka ibu ya si dị, bụ ndị ya a gụkọtara agụkọta, dịka Jehova nyere Mosis iwu.